many of you na phone na social media mo ofuma. Anyu ji afun na di social media abụrụkwọ onye mbụ n'ife. Mụ na umekọ ife ego, mụ na umekọ ife n'ife. Iya sị na emo na an honest man like this ka nọ n'ụwa. Isi gị na ife a bụ yes, ma no yes. Isi gị no no, ma no no. Ịbata na my family now. Ndị okenye lu 100 years nkwu okwu. Nsi ha donana, ha na donana. Nsi ha kwụrụ ọtọ, ndị arụ 100 years because ha ma na ife ọna si n'ọnọpụta na beziokwu. Esi na asị ka nna atụ, were my picture, jee na my family, join the family, who is this guy? They will tell you who I am. Nsi wụ na ife ahụ black, ma na ife ahụ black. Nsi wụ no blue, ma no blue. Adọ m ebi ndụ kọna because na m na agha dị na mma. M na agha dị na mma, ị na-eme ife ọjọọ, ana m akọrọ gị aka. I don't live that kind of life. Mma agwa gị na ife ị na-eme adọrọ mma. Reason m ji ekwu okwu abụ yesterday ebe 11 AM ka phone mbido na ring. Pick you on the business because that time time in my business. Anything 11 AM till 6 PM. If I time in my business, I don't attend social media that time. So phone na ring by that time. Pick ya asị m na anọ na akwa apatago. Nsi abiko na if I time in agba mbọ. Na meji ha aka akọ social media. Onweghị ego nne nweta na social media. Ebe nne nweta ego nji eri eju afọ agba moto. Be my life na my business. So ruo ka m batara ya ebe 6, I have to make call can confirm on na eziokwu na akwa apụtago mkpọ ọka ọ bụ na akwa ka nọ na detention. Any news ọ bụla nweta ho na this platform believe 30%. Mgbe mere akwa arrest post me na this platform ndị mmadụ na-akpọ m no fake news bla bla bla. Emecha ọ bụla eziokwu. Now ana m agwụrụ na akwa apụtabụghị. Mmiri na-eri akwa na detention. A na-eme investigation akwa na-apụta. Kpebelo na-akwa ekpere akụkọ karịrị and ọ bụla ife mma bịa kwuwe na social media. Ife nnụrụ abụrụ ife mmekwu na this social media. Ọ na ịchọrọ inweta more information about what is going on in akwa na detention. You can chat me on WhatsApp. Nwe chance I will reply you. Mmiri na-eri akwa ebe a ka mmiri nọzi akwa na detention. Akwa na struggle to breathe. Mmadụ abịa na social media na-agwa ụlọ that akwa is out. Ịmara many problem ọ kwefuru ndị a na-ede akwa is out. Ọ ha nwa bụ enemy akwa na-enwe. How do you communicate with akwa? Number akwa dị off. Ịbụta na-ede na akwa is out. How? Ụrụ nwa problem akwa na-enwe. Since emere akwa arrest, ịmana all these native doctors na-afụ ha na akwa na-eri ego. Onwe bụ ofu onye jere ọka ka ọ jee maka akwa mee. Ndị monista niile agbara ọsọ. Onwe ofu onye jee panti akwa biri moto na-akwụ ụgwọ every month. Jee panti erubeghị ọka mara ka akwa mere. Ife ọ nọ na social media eme bụ ide give unu fake information. Mmiri a na-eri akwa na detention. Akwa na-efu efu. Ọ na-abịa ebe a na-ede akwa is out. Ndị niile na-ede akwa is out bụ problem that guy na-enwe. How many of you kpọrọ ọka ka ụnụ mara ka akwa mere na-ayọ? Every morning ana m akpọ na-ayọ na akwa na-enyere ndị mmadụ aka ka amara ife anyị eme. Asị na nsogbu a na-afụ na investigation na ọkarịrị inyere mmadụ aka. Kpere na-akwa ekpere na nnukwu nsogbu udo. If care is not taken, ọkwa ifuru all those moto efu dị na garaji akwa. Gọọmenti nwere ike bịa buru ya. If care is not taken. Ọ bụrụ na oke ite gị dị na chiri anyị na-akwa ekwugo na ya bifo jee buru ya. Katapila nwere ike ịbịa ebe ahụ. Kpebere na-akwa ezigbo ekpere. Ndị dibịa niile ya na-afụ nwaanyị unu ekweghị eje ọka jee mara ka akwa mere. Mana akwa pụta obula ego unu na akwa na-eri akwa na-aghụ na ego a na-aṅụkọ nkwụ. Akwa enwe na problem. Unu ncha niile agbofusie. Ndị monesta nwaanyị unu ejebeghị ọka jee mara ka akwa mere. Barrister Ejiofor nọ na social media copy note kọpịcha na-eme expect ka o jee ọka. Ife niile na end na social media. Ka efunu ji wee gbaala akwa ọsọ nwaanyị unu ejebeghị ọka jee mara ka akwa mere. Sọọsọ akwa nọ n'ọka na-ebu cross ya. Ọ ife a etu a ka o si adụ. Ife mee gị ịmara ụdị mmadụ, ịmara ụdị difference inwe. Many unu na-eche na ihe etiri akwa. Mụnwa bụ the person ma afọ nna-ata maka that boy because ama mmadụ one m fụrụ that guy nyere aka. Kịta na ndị niile adebere ahụ na ha na-akwa na-erikọ ha agba n'ọsọ because ama na aka ha adịghị ọcha. Kpere na-akwa ekpere. Anybody ọbụla na-ekwu na akwa apụtago. That person wụ number 1 enemy akwa. Akwa ka nọ na detention. Mmiri na-eri akwa. Mmiri nọzi ebe a. Akwa na struggle to breathe from detention room. Ife afụrụ na investigation dị too much. Kpebere na-akwa ekpere.
you guys for watching this video. Please do well to subscribe and always share. Like, thank you for watching. Stay connected.